ụmụnne m asị m ka m bịa jụọ unu si ka how do you see this season? A lot of people enwe ndị nọ n'akwa kịta, onwe ndị na-eri uju, enwe ndị mbụ na by this time last year o luzuru di ya, ma ọ na o luzuru nwa ya, ma ọ na o luzuru nwunye ya, ma ọ na o luzuru nne ya, ma ọ na o luzuru nne ya. Ndị a ka ji maka ha wee bịa, ndị na-eri uju, ndị na-abụ ọbata mgbe o ru Krismas ebido ibe akwa na-asị kiri ihe na ha na-echeta na akwa ihe akwa merụ ha maka m bịara ka m sị gị biko, ọ bụrụ na o nweghị ihe merụ gị na this season, ihe mgbawa obi, ana m asị gị biko kpofuo. Ekwela ka ihe mgbawa obi ahụ bụrụ ihe ị ga na-echeta ebe ndị ọzọ na-enwe aṅụrị, ebe ndị ọzọ na-ete egwu, ebe ndị ọzọ na-enwe aṅụrị, ebe ndị ọzọ na-ete egwu, ebe ndị ọzọ na-echeta favor ha ga-enweta. Gị nwa na onwe gị na-echeta na o nwere ihe mesiri gị ike n'oge dị otu a, mgbe na-asị gị biko ma jụa onye na-ebe akwa biko ma jụa, onye nọ n'iwe biko ma jụa. Ekwela ka ihe bụrụ, achọrọ m ka ọ bụrụ ihe ị ga-echeta. Achọrọ m ka ị cheta na oge kịta bụ oge kwesịrị ka ijiri wee kụziere ezinụlọ gị ihe. Yes, maka eziokwu a na-asị na Christians anyị na-eselebreti Christmas, anyị na-eselebreti ọmụmụ amụrụ Jesus Christ. Ka ihe eji wee anyị ji wee na-echeta ya because na Jesus Christ bịa wepụta onwe wee nwụọrọ anyị ọnwụ, wee nwụọrọ anyị. This is our belief. Wee nwụọrọ anyị ọnwụ, wee sikwa n'ime ọnwa wee binie, wee na-ekpele anyị ekpele si na ọ ga-adịla anyị na mma. Onye na-emere anyị ya ka anyị ji wee na-echeta ya na ọ bụ onye dị special. Ọ bụ onye anyị na otu onye anyị ejiri egwu egwu. Ọ bụ na ị bụ onye ụdị vidio a na-ewe iwe, biko o nwee ike ịhapụ vidio nke a chọọ ọzọ. Bụkwanụ na ị bụ onye na-alaiki vidio m, ọ bụgodu na ọ na-ewe gị iwe mana ị na-atachi obi kirie ya, a ga-emecha ị ga-afụ na ị ga-emecha ịlaiki vidio a. Ya ka m ji wee sị gị iwe ewe na gị, obi ya fụna gị ụfụ, maka na Krismas, joy a na-enwe na Krismas, ọ bụrụ na ị na-ewe iwe ikposi iwe, ọ ga-ewetelu gị favor, wetelu gị udo, wetelu gị ihe ọṅụ. Enekwasịna anya maka ihe megburu gị dị njọ, tinye anya maka ihe ọma, maka na itinye anya maka ihe ọma ya sị na ihe anyị ji ọnụ anyị kwue ka anyị na-afụ. Tinye anya maka ihe ị ga-enweta. Amaka osi na ị ga-anọ na be gị, people abịa wụnyere gị rice. Ma ndị omenala na-eso wee na-aṅụrịkọta na Krismas, ma ndị nnebi isi na anyị na-eso anyị na-erikọta na-aṅụrịkọta na Krismas. Krismas bụ mgbe onye ọbụla sizin mmadụ niile ji aṅụrịkọta. Ị gaghị ama mgbe iji wee nwewe aṅụrị, ị gaghị ama because nọ ihe aṅụrị, ọ ihe na-enye ọṅụ n'obodo, ọ ihe Chineke chọọ. And ka m gwa gị, ị na-enwe ya bụ aṅụrị na-eri nri, kpaa ezigbo agwa. Ya bụrụ mgbe ị ga-eje na klọb ṅụwa mmanya, ịṅụchazie mmanya bụrụ ụmụ nwaanyị ma ọ bụrụ ụmụ nwoke, emechazi ị ga-emezi bụ anyị nụzie na mmadụ nwụrụ. Anyị achọrọ ka ọ bụrụ mgbe eji eni mmadụ, anyị achọrọ ka ọ bụrụ mgbe mmadụ ji anwụ, anyị achọrọ ka ọ bụrụ mgbe mmadụ ji enwe accident, anyị achọrọ ka ọ bụrụ mgbe mmadụ ji eburu ọrịa oburila aja ọcha. Anyị achọrọ ka ihe dị otu a mee. Ọya ka anyị ji wee na-asị gị, ihe niile ị na-eme saa anya gị. Anyị achọrọ ka ọ bụrụ mgbe eji nye mmadụ nsị, ị na-eli nri na igwe mmadụ, anya gị mepee, anya gị mepee imi gị kee nkwụcha. Maka na oge dị otu a ihe a na-eme jọrọ nnukwu njọ dịkwa, a na-emekwa ihe jọrọ nnukwu njọ. Uche gị dị ya.